na Onitsha Country Club Fege Onitsha South ewepụgo ma guzobe akatamkpo ama egwuregwu nakwa ụmụ ihe niile nke alụrụ n'ebe ahụ bụ nke ga-akwalite ihe metụtara ọnọdụ egwuregwu na ya bụ ogige. Onye ọrụ anyị Emengini Ọsadebe dịrị ebe ahụ ma nọrọ ma wetara anyị ozi ka esi wee mepee ya bụ nlụtọpụ nakwa ndebe niile edozi site n'aka sinetọ na-anọchite anya Anambra South Senatorial Zone n'ụlọ ọgbakọ omebe iwu etiti bụ Senetọ Ifeanyi Ụba. Ka anyị wetara gị ozi a. Ọrụ ịgba lawn tennis bụ nke a gbagoro iji wee merube ịgba otu afọ onye isi ndị klọb ahụ bụ Chief Kingsley Ajilufo gbara n'ọchịchị ka ọ na-emerube mmemme ịgbape ụlọ ọhụrụ ahụ. Onye nnọchianya ndị Anambra South Senatorial Zone na ụlọ omebe iwu nke Nigeria bụ Senetọ Ụba toro ndị otu na ndị ọchịchị klọb ahụ maka mbọ ha na-agba iji wee gbalite egwuregwu na steeti a, wee kwee nkwa ịkwado ndị klọb a iji wee tụnite ebube egwuregwu nke Anambra steeti. Onye Chief Executive Officer Dozie Oil Sir Daniel Chukwudozie ka ọ na-ebunye onye tụrụrụ ugo mmeri na ya bụ ndọrọndọrọ lawn tennis kọwara na ndị klọb a agbanisigo ike ịkwalite udo n'etiti ndị mmadụ site na egwuregwu wee gbaa ha ume ka ha jide ka ha ji. Na mbụ onye isi oche ya bụ mmemme bụ Chief Felix Mmaduike kenere Chineke maka ezigbo akụkọ enwere n'isi ọchịchị ya bụ klọb ma kọwaa na eri ejiri wube ya bụ otu ọ bụ sọsọ ezigbo ihe mmemme ka a na-eme na ya bụ ogige, wee kpọzie ndị otu a ka ha kwadosie onye isi ha ike n'ozi nnọọ ya. President Onitsha Country Club bụ Chief Kingsley Ajilufo bụ onye kwere nkwa na njikere ya na ndị klọb ịkwado ma kwalite egwuregwu na steeti a gụpụtachara ọtụtụ ihe mmepe ọchịchị ya webatara n'ime ya bụ klọb otu afọ ọ chịgoro ọchịchị. Ka ha na-agwa ABS okwu, ụfọdụ ndị otu ya bụ klọb bụ nke gụnyere Chief Philip Awiaka, Cletus Ezigwe, Emeka Rukwamundo, otu onye chigoro mbụ na ya bụ klọb bụ Chief Ikechukwu Ezenwa, nakwazi onye nnọchite anya nke Onitsha South 1 Constituency n'ụlọ omebe iwu nke Anambra State bụ Honorable Fred Ezenwa toro nnọọ ụdịrị ọchịchị onye isi ha bụ Chief Ajilufo na-achị ha nakwa ezigbote akụkọ ọganiru banyere otu ha kamgbe ọ batara n'ọchịchị. Na azịza gbasara ndọrọndọrọ egwuregwu lawn tennis ha gbara bụ nke ndị na-emebe Tinjam Energy Drink kwadoro, bụkwazi nke wepụtara Chief Emeka Emewulu dịka onye mmeri nke klọb ha n'afọ 2024. Onye jikwa kaptịn na ya bụ klọb bụ Chief Boniface Olisakwe kwuru na ya bụ onye tụrụrụ ugo mmeri nakwa onye ogbo ya bụ ndị azụrụ na ya bụ klọb, ma kwukwa na Onitsha Country Club bụ ebe a na-azụpụta ndị ọkaibe na lawn tennis. Onye nke tụrụrụ ugo na ya bụ asọmpi bụ Chief Emeka Emewulu na onye ya na ya zọrọ ya bụ iko bụ Chief Chukwuma Ude bụ ndị kọwapụtara obi ụtọ ha ka ya bụ egwuregwu siri wee gaa, bụ nke ha kwuru na ọ bụ mmeri nke ha na-abụ. Sir Daniel Chukwudozie bunyere onye tụrụrụ ugo iko mmeri na ịnyaba ya medal ebe Senetọ Ụba gbapere ya bụ ụlọ egwuregwu ọhụrụ